ọkwanụ maka mmiri ọtụ ka pastọ ji wee na-achọ ije nga ndị be anyị bịakwanụ nụrụ ife na-eme ebe a na pastọ jidere nwatakịrị dị ahọ 15 na-abịa ụka n'ụlọ ụka ya wee were nwatakịrị a na-agbalị mishọnarị jọni na-agbalị iche na mmadụ bụ egwu na-agbalị sansurugede ọmụhụ na sansurugede bụ egwu ndị mmụọ unu ya abịa ka unu nụrụ n'ọnụ nwanne ya bụ nwatakịrị nwaanyị pastọ ji agbalị iche na mmadụ bụ egwu ka unu n'ife o kwuru ebe anụnwa na nke nwoke anụnwa na ebe a wee na-akọwa na ọ bụla dịrị nke izizi pastọ ji ụmụ nwanne ya wee na-agbalị iche na mmadụ bụ egwu na-enwe nwanne ya nwaanyị pastọ bịa buru n'ụlọ ụka atụbara ime pastọ ahụ wee mechaa wee jee tee nyaba afọ ime nke bụ na mgbe fa ji wee bịa ọ bụ na pastọ erie na mba ọsọ rie ọsọ nwaajụna wee wetakwa pastọ nke abụọ ya bụ pastọ wee jidekwa nwanne ya nwaanyị nke wee na-eti anyị ka akwụna wee na-agbarịkwa iche na mmadụ bụ egwu na-atụrụ ya ụtụ amụ n'ọkwa ya ka nwanne ya nwaanyị a natara wee kọrịa wee buru ọgụ wee bịa mana obugodo ụzọ kpọrọ nwanne ya nwaanyị wee bịa n'ụlọ ọgwụ jechazie n'ụlọ ọgwụ wee ruo echi ya wee jebe n'ụlọ ụka ebe pastọ nọkwara n'aka ụka wee gbanyụọ jenaretọ pastọ jikwa na-ekwu okwu chukwu n'ime ụlọ ụka maka o nwere egwu fa na-agụ ebe ahụ Chineke n'imele dị mma pastọ na-agụrụfa na otu ụmụazị inyere m dị m mma na mmadụ adawara ife ka o si sọ m na mmadụ anyawara ife ka o si sọ m na enwere ọkwa n'ife ya emewo mana kịta anụnwa na mbe efebegokwanụ n'isi pastọ de pastọ erigokwa na ọsọ nwajụ narị nwata nwokorobịa sef isi gbaririe kama na onye na-esere ife onyonyo ọkpọ wee jee n'ụlọ ụka anyị akpọzikwa na onye a wee jee ọzọ maka na onye ọkpọ wee jee onwe ha obi unu ekwugheri o kwedịrị aba n'ime ụlọ ụka ọ na-agba ụlọ ụka okirikiri ka o wee jee seta pastọ ife onyonyo ọ hapụ onye kpụ ya wee bịa na-aba n'ime ụlọ ụka oyi eso ya banye ọ hapụ ya jee gbaba n'azụ ụlọ ụka unu ya vive o mere ebe a o kwedịrị eso dịbọyị ọ nọrọ na-asị dịbọyị ya aghasakwa n'ụlọ ụka ya emekwana nke nwa ya pụta mana onye nke anụnwa adawara nwanne ya nwaanyị dịbọyị bụ anụ nwere ajọ obi dịbọyị bụ kpọkịrịkpọ toto ga-aga ọ chọọ dịrị ịma ose ndị ọdụ onye ọbụla unu ya afụ n'ife nya na vajele ebe a mana ọ na-akọwa na pastọ mechalụ gbaa ọsọ ejezie n'aka ndị uwe ojii kwuo onye bụ ife mana kịta na-ejidegokwa anụ pastọ na pastọ nọ na kọstọdị ndị uwe ojii kịta anụnwa kee ka pastọ bịa buru n'ụlọ ụka si wee n'ebe onye kpọ wee jee n'ụzọ o si na-eje ka o jee seta pastọ mmadụ kpọọ bịa n'ụlọ ụka nye ya ife onyonyo ya desi ihe eso ya n'azụ banye n'ime ụlọ ụka ọ bụzie na na-eti ife ma nka ije na-agba ụlọ ụka okirikiri ka ị wee banye na ya so nke nwoke a wee na-akọwa na pastọ na-adawaribu nwanne ya nwaanyị tụwa nke ahụ ime unu ka na-eje ụlọ ụka ka ọ na-enwezi ụlọ ụka ọzọ dị n'okirikiri bụ unu ife a na-eme n'Enugu steeti o unu ka hapụkwa nwanne unu nwaanyị ọzọ na-eje pastọ jidekwa ya dawarịwa nya unu mụtaziri pastọ ọhụụ ọ na-adawarị n'ụlọ ụka unu mụtarịa ndị ọ na-atụrụ ụtụ amụ amakwa m ife aya gbo nka onye isi ndị nchụaja o jechaa na nke ọfọ ya uje na ụna ndị alamala ndị kwakọrịkwala nwaanyị ọlatụ ndị ọla n'iyi ijide ụmụazị erubeghị ife eji ụmụazị eme na-emebisi ọkwa alụlụ a na-ajọ ife ajọkakwa andị ọmụghọ na nwatakịrị a ya gbu ya nwanne ya nwoke oche na ụmụazị ya bụ omechie ọnụ ọ naruo ya ekwu na-agwakwa nwanne ya nwoke na-agwakwa nwa na-agwa nwanne ya nwaanyị onye mekwa ya ọ natanya kwuo amanọ na pastọ amaghọ na ụmụ nwaanyị ahụ nwere ụmụnne nwoke ka ọ gịnị ka ọ na-adawarị fa na fa ya ekwu ka ọ na-adawarị fa na fa enweghị onye ya ekwuru fa ka ọ gịnị aghọta m ife o ji adawarị ụmụazị mmadụ na-emebisi fa ị na-aka ụka ọ bụrụzie ụmụazị na-abịa ụka ka iji agbara iche na mmadụ bụ egwu ị na-agbara sansurugede Chineke kpọkwa agha ọkụ n'ime ụlọ nga. So this one, second time, when you say pastors and sisters, assassinating her. The first one was Kelechi. The pastor of our church, that same church, the Constitution Gospel Mission, read that here. Pregnant time, before we know it, the pastor don't go out. Which I am how many months so they trying to for the girl to survive. Now look at my junior sister. My junior sister, who be say go here Zama church. From there, one member just like that, say nowhere. As a gentle girl, the girl say go see him fellow church member. From there, the guy Emmanuel, from that same church. So no job, and when they get go Nigeria, they say pastors don't do something, and it's time for us to come out for them. And this time around, wetin I go do for them, I go do for na active and like na. And maybe 99 they talk I am a people man. For you that observation they take that victim. I don't do simple the relay. Just look at our society care of ignorance. Person for that same church. No wahala in Bible. Everything. All people like that. See the mind, come church.
They talk say they pray. Why we say they give man my sister? So we don't come for the church. Church. So make we go to church, make we go know what the matter go That will not village to get people look at Biko. Biko. Yeah. Still on the matter. Still on the matter. Because the suspect is on the run. But 99 days for the thief, 1 day for the owner. So now we day here. So I pray that he turn up as fast so that we'll know how to sort the matters on ground. So, but if he keep running, the matter is on his head. So I say no to fake pastors. So that is it. Yeah, we are still on the case. So I've captured the so-called pastor. So and he's detained already. Say the guys because we know they find trouble, but they will come out. So this is not the first time. So I don't have to give a shit. You understand? For this not to repeat itself again. So I have to pull all I have to make sure that justice is served. Say it again. So I thank God. I thank you guys for your support, for your courage. So, but to be sincere with you, the so-called pastor has been captured and detained. So we proceed from there. Thank you so much.